23, 2026. Nwa Billy eze ọsụda eze dibia na Ngokpala nwa bilibili ịwa bizagon last year o kwogidere ọnwụ mmiri ga-ezo ma nwa ndị Zion mmiri ga-ezo ma nwa ndị Zion ga-aṅụ mmiri unu ga-aṅụ mmiri ha ṅụọ ngwa mmiri ahụ aṅụọ tụrụ ṅụchakwa mmiri ahụ aṅụrụkwa ngọzikwa laakwa n'udo na ọṅụkwa nwa Billy ka nọkwa n'ochie ụlọ ya na-atakwa ọjị na-ata gworo na-abụ na non-living thing pụa abụọ ngọjị pụa nwa Billy jee dọọ mmiri na Nọvemba ọsọ na Jun Julaị Ọgọst mgbe mmiri dị n'elu ime keke weta mkpume mmiri dọọ nwere mkpume mmiri ga agbalị one day ebe ọ bụ na ịchọghị ihe ọma lelee nwanne anyị nwoke bụ apam ebu igwe pụtara presie ihe ọma kpatara be nna ya development upon development akụrụ uru kpatara be nna ya ịpụta buru ọjị na-abụ na non-living thing pụọ mmiri ga-ama unu ga-aṅụ mmiri Zion ṅụọ mmiri na Eke ṅụọ mmiri na Orie ṅụọ mmiri na Afọ mmiri a na-ebutu mmadụ n'ahụ onye mmiri mara tata kwọnagwọ ya adịkwa mmiri ka ọ ga-eji mmiri wee saa ahụ onye mmiri nwere na adoration nwa ya na kampụ gị nwaazị na-achụ dị mmiri ka na-adọ dị mmiri na-amaghị because it would have been more good that n'ebe ahụ ị na-aga ije that particular spot ị na-aga ije na mmiri ada amaghị ọ bụ na mmiri ada ama gị nwa na-amazi ndị ọzọ maazị na ọgwụ nke atọ gbuo onwe nọ na mmiri na-asụ gị pịtịpịtị na-asụkwa ndị Zion pịtịpịtị just ka ọ bụrụkwa nnọọ na ichiri ọzọ wickedness bịa gwadị ka agbarị gị alatị ka ije eze gorie ejuru ajụ mmiri ga-aṅụ unu ga-aṅụ mmiri ụmụ Billy ka akwụ pụọ jee nara ngọzi Chineke na Zion Grand hey ya can see your anger chai biko gwara na pọshọn ala dị ka gwada ya kanye nye nwa Billy ka ọrụ ya fọdụ sampara onye zi a sị na onye zọba eke ya ndị na-azụtara Ngokpala n'ala ha anara ya ala anyị ndị na-azụtara sefụ ede na-ayara uwe ekwere asọpọtụ gị nọ mgbe ama ha anaghị aka na opi akpịrịkịta nju a nwụrụ gị n'ime DSS everybody agbafuo mgbe ahụ okwuo ndị ụka egbu anya ọ ga-apụọ na ịbụghị igwe ọsọ eze nwere right ịpụta gwa Ebuka Obi si ya ịkwụrụ anyị ụgwọ mana o zughị ezu mgbe kwụtọpụ anyị ụgwọ nwa ikwikwii nwa alịkịrịja ị na-agwọ ọgwụ na-achụ mmiri mana ịchọghị ịdọ mmiri na Disemba ma ọ na-adọ mmiri na Jenụwarị ka tọnda gbatawa gị ọdụ na nwa bizagon